Good morning, Nasalachi. O nwere kpọrọ m na phone. Sị m biko, na o nwere ihe na-abọda ya. O nwere ihe na-enye ya nsogbu na-eri nri na. Na ụmụaka bịa na-asị, I love my daddy more. I love my mommy more. Ahụrụ m nne m n'anya karịa nna m. Ahụrụ m nna m n'anya karịa nne m. Asị na ya na-enye ya nsogbu. Ntie, this is bad. Yes, I'm aware. Even when we were growing up, ụmụaka na like onye anaghị apịa ihe, onye anaghị discipline ha. So it's not something you'll be surprised to hear, but I want to talk about it. Children, listen. Geenụ m ntị n'olu. Nne na nna geenụ m ntị. Ndị nne biko ka m bido with you. Nne ekwekwala ụmụ unu na-asị ahụrụ m gị n'anya karịa nna m. Ọhụhụ gị n'anya karịa nna ha. Mana nke ahụ ya hụ okwu nwatakịrị na-ekwu. Ọ ga-epụọ ị na-abata gị gotere ya chingom, gotere ya sweet. Ihe ọbụla ọ tọrọ aka gị nye. Gị na ya na-anọ n'ụlọ mụ. Gị wụrụ the type of mother anaghị apịa ụmụaka. They will love you because ị na-enye ha nsogbu. Some mothers gwara ndị na-ekwu okwu nonsense sometimes. Papa gị na-enye nsogbu. Papa gị eme nke ụmụaka ọ na-abakwa na their cycle whether we like it or not. Gị wụrụkwanụ nwoke na-anọkwanụ ụmụ gị daddy we love you more than mommy. Discourage them. It is bad. There is something somebody does that will make somebody love them or hate them. But as parents, we don't ever want any of our children to hate us. Children now get nothing. Papa gị na-apụ. O nwere ndị ọ ga-awe awụrụ ngwa nọrọ n'ụlọ. Mama nọrọ n'ụlọ na-ele ụmụaka ka m ga na-akpata ego. Papa gị na-akwụ ụgwọ skuulu. Papa gị na-eweta ego n'ji eri nri o. Papa gị na-akwụ ụgwọ ụlọ o. Papa gị na-eweta ego efe o. Area ọrịa papa na-eweta ego hospital. Mana ọ ga-enye ya mommy. Mommy go and pay fees. Mommy gaa gotere ya efe. Mommy gaa mee ya nke a. Mommy mee nke a. Ụmụaka bịa ha eche na mommy na-eweta the money. Ọwụhụ mommy is daddy. O kwere ndị ọwụ because ha na-apịa ụmụaka ihe. Ụmụaka na like onye anaghị apịa ihe. Ị commit offense, mama gị shigo oke. Chere mgbe papa gị lọta, ị ga-ahụ onwe gị taa. Ị ga-ahụ nke tọrọ bịa ti. Nwatakịrị mawa jijiji ọjọọ tụwa ya. And mgbe mmadụ bịa dịwa afraid of somebody ya na-ebi n'ụlọ, it is dangerous. It is dangerous. The love will go. Because ya n'ụkpọrọ papa ya, ọhụ ya ka ọ na-abịa, ụjọ bịa. Hey, ele ke mere na daddy will flog me. But ya wụrụ mommy.